Vakele mwaneka akele wale mao erikoli goteni soba kande maru wale vo achuwa ke mari konge bagoteni soba kande maru nulo numunabo vagwa malu wali une muli goteni soba kande maru nulo numunabo waweli ka halu sise bute gu gebedi egu noni jama wo Muhana mbara keriba maru yemene noa kohode ne wane ilo waweli wake yemene noa kambulo bunde maru bosialo wabulo wana mbara wesine na no nanuzi wonu ekache wanti nabo Wamubo he kapita wanti wa wano kechu onye sikengo owo yana mbo Vibli bana muni ne oliego nuke ego Wani kolobia moja de nanuzi wonu abo Ebani ruanyi je gute meguto wanya kambo bia ibege Kibulu na ocha Walu beja mande bonde se mare wazine iwo Eka inchara selene mu anambara Wandi baya na muni nejive kwa mao Namba unebuka wa erigo ne Mao nebuka wa wanemo abaze wale nyaba mawapa Kanjuo Maune buka wirigo ne kalesiaka Sige buzinoka Ni bani ruanyi je gute meguto wanyaka netili mubolo bomo Achiadu wane wonye mwele mo ne weri wandegi Wande chena dike eliba agwago Achiadu wane woye modi abae nanuzi wonu ekache wanti nabo Onwolive maru yemene no wako ode ne wozine ilo se mare sizine ngo Achiadu wane woye modi abae emeligo ne bama Mbosini ne video nyabeja edu eliba agwagu ne chia Wejeli mobora imodi abo kanjabu ndine melimi vegu Mbebulubo Wewurele mu wana mane wokeke edu eleba agwagu nechia Edu Wana mane wokeke webokata mego igwe Mo orema ogwo 50,000 nye wanye naka Edu Wana mane wokeke edu eleba agwagu nechia Ive mene gi manje mene mu kantru kele ne meba ya bu We mane egu meje gi bojo oluje wemmelike ronye nesi mungona bu Wana mane wokeke edu munene mete makalesi aka Wani ebeje limba analugo no Wana mane wokeke edu munene mete macholo wane kambiani bienye Na ebeje limba analugo no Oyeka wanti pita wetiketele abu Wana mane wokeke wetele 30,000 wane kubulego ubo Mbosi ninjele kanja wodogwanya Osine gumune metu ya mbulobu Wana mane wokeke mesilipo wane kanje etieli egu na igwe Walu wabeja mande bonde kande marun ulumbu mao Wabane sidike odogune kego Wabane sidike dalo Wani kolobia moja de dalo Wabane sidike odogune kego dalo Aviata sikadike na zoloni mu anambara wanyako je liju avone noa Yezogu egu kane tilimu bola Ibili bana muni ne kankolo ga koko
ọ ka mmaju egwu nwa ma ọ ka ntụrụ kelu ga-abụ egwu na iru anyị ji ekwute m egwu tọkwa nya ka mba obịa n'ibe gị tata bibiri gbana mụ niile odogwo emu ọja dị ọka ngwuru ka nya bụ yo egwu amaghị ọmụ kara obi na agụ kere onye na-esizi ngọ ọ bụ mmadụ ka eji asọrọ nwanne ya ka nkolu na akụkọ nkọsi ya mmajozi anya bụ skaya ọkọ nwana m odi abụ odi n'ikpo ọkọ nwana m odi abụ odi n'ikpo dị na-egbulu nyaba akpa odi n'ikpo wọlụ omeji ama ndị bụ ndị ka ndị mmadụ n'ụlọ mkpu mmanwụ enwanna ma na-ewe keke edu elibe agwagwu n'echi a weto ka kisi melimibe egwu echi adụ nwa na-egwu onye ma odi abụọ ka nkọbala na mbara ibe imeli igulu 50,000 nye nwanne gị mbọsị nọ na-atụlụ mmụbụ mmanwụ enwanna ma na-ewe keke edu elibe agwagwu n'echi a ka ngwu ka o sirele m n'ime egwu ichetele mbọsịrị na-azụ ahịa anụ onye mali na chukwu kele ụwa ya enyele gị aka edu elibe agwagwu n'echi a enwanna ma na-ewe keke ka ngwube ka nra na egwu meje gị gboji olu jewe mmiri basili nwanne m onye ya adịlị mmadụ alụ olu n'obi mmiri wọlụ obeji ama ndị bụ ndị ka ndị mmadụ n'ụlọ mkpu mmanwụ ambasado ka nwoke na-aza n'ebe ibulu udegwa yongwu dike udegwa zụ onye iru anyị udegwa yongwu dike mgbadiko eme nwere mo udegwa yongwu dike ka nkọwalị ka akụkọ ụwa kedu maka nwanne weze dike oliego n'uke ego akwanyele nna Damblaki nwanne weze dike oliego n'uke ego akwanyele nna Damblaki nwa abalị ichu ugwu alịalị etigo m mmanwụ udegwa yongwu dike daalụ anyị ya jụ na onye ya lọ ya ka njụkana na mbara ka mmali ngwọbụ a na-esi dike odogwu na-eke ego ka nkọlọ ga akụkọ ụwa nkọsi ya mmajụ nya bụ eje maka na ndị mmadụ anụgọwa n'mkpu mmanwụ ogwunu mana mmanwụ pọlapụ ya nalela na mmanwụ kpọrọ ka ike ọ naba ebe osi ngwọbụ a na-esi dike ka njụ gị kedu maka nna ndị chuo meke mụ na na-eme nwanne odogwu ego bụ ọga nwanne ndị chuo meke mụ na na-eme nwanne emeligo onye kachi nwantị na-abụ odogwu ego bụ ọga nwanne ndị chuo meke mụ na na-eme nwanne chọrọ nwanne ka m bịa tiele ya ego mbọsị nọ na-awa ji mba awale ya bụ akpaka nwantị ji bụrụ ego na lụnọ anyị ya jụ na onye ya lọ ya ka njụkana na mbara ngwọbụ a na-esi dike wụcha kana ntị ọkwa ịma na egwu meje gị gboji olu je nwe mmeli ikere onye na-esi de ngọ na abụ ngwọgwụ a na-esi dike ka nkọlọ ga akụkọ ụwa n'ogwu ji nwa Chinweze dike ego ga na ikpe m agwọ weze dibịa okwute aka na-eji mmiri nwe baba mba n'ebe ọnọ osi na mbọsị na mmalụ ibe mụ na ọda ọrịa patishọn n'ọnya ya akwụsị gị nrie n'ikili ekili weze dibịa okwute nwetara 100,000 nye nwanne ka njalụwa ụnọ Sunday nwa fada egwu dike ochili nwere obu wachiri narị Satọde etu ụbala agbalị wantipa bụ nwanne ya ka nlụba nọ na donu nwoke chole dike mgbadiko eme were m nke mụ na na-emeta makalịsị aka iwe agbalị wantipa bụ nwanne ya ka nlụba nọ onye ga-emusi nwanne m gbalị wantipa bụ nwanne ya ka nlụba nọ wagwu ji nwa Chinweze dike ebube dike tụọ egwu nwanne Nnamdị dike emesịrị kwuo ibe m osi azụkwụ dọgara dike enwe wewe n'ebe ọnọ nyabụ azụkwụ gebe na aja nyabụ azụkwụ gebe na aja emesịrị kwuo ibe m gbamgbam o si na onye na-eti egwu na-etile ogbu ya egwu ma onye na-azụ abịa na-azụ ụlọ ọgbụ ya bịa azụkwụ dọgara dike akụkọ ibe m gbamgbam anyanwụ tata na Chineke cheta ego m n'ime abụ
onye ka nwantị Pita dịka ejigolite ya bụ bụrụ landlọdụ n'ugbolo kere onye na-eside ngọ azụkụ dọkala dịka azụkụ gebe na aja gwagwala onye ka Pita nwantị isi mma akwụkwọ n'ọta na ịgba na iru anyị ji asọrọma ya etolugo ibe ya ebi n'ibi ebi ọ bụ akụ ibe m gbamgbam kere onye na-eside ngọ anyanwụ tata na Chineke cheta ego mụbụ mmanwụ ngwarị n'ibe m waluwo mejara ndị bụ ndị kere onye na-eside ngọ yegwu meje gị Igbo ji olu je nwe mmeri kere onye na-eside ngọ enwe ọbụ a na-esi dịka odogwu na-eke ego ka nkọwara gị akụkọ ụwa Sunday chapuleti dịka nke mụ na na-emete ma gotere temba gị bụ nwanne ya ka ntebibe mete gwagwurili ike na bichi dịka gotere 8 bag bụ nwanne ya ka ntebibe mụ basi na-ego mụ na-emetụ ya na mkpụrụ obu nwoke nwa ole akụ dịka eji m onye mmiri ime gbalịtụ tipa bụ nwanne ya ka ntebibe mete basi na-ego mụ na-emetụ ya na mkpụrụ obu na ego meje gị Igbo ji olu je nwe mmiri walu wokoselo ndị be anyị ka nkọvalụ n'akụkụ ụwa anweze na mmụdeze alọghị nwanne m wee wobe ewo n'ibe ọnọ alọghị ichi nweze dịka enwe gotere nweze nwanne meyo dịka enwe gote dọ ọsị na-egwu m na-emetụ ya na mkpụrụ obu ude gwe yo ngụ dịgwe ude kwazụ onye iru anyị ka nkọvalụ gị akụkụ ụwa ude gwe yo ngụ dịka ude wazụ onye iru anyị sị mmadụ esizi na ngọ na onye ka nwantị Pita dịka ejigolite ya bụ bụrụ landlọdụ kere onye na-esi ngọ yezogwu mmiri na maazị m tata yezogwu Chineke cheta ego hụ n'ime na-abụ Sunday big dịka ọ bụ ntụmụ nwanne ikolobịa mma enwere m Sunday ọ bụ ntụmụ Sunday big dịka ọ ka mmaju egwu nwa maka ntirukelo na-abụ Sunday big dịka na-eke n'iwe egwu na-eme nwanne gị aligo mmanwụ onye hụ ụzọ ọkwa ịma na onye hụ ụzọ onwe mmanwụ ma mmanwụ mara oruru na akpala ọsọ ọgwaziwa mmanwụ ka ọ bụ aligo mmanwụ onye hụ ụzọ onwe mmanwụ walu wokoselo ndị be anyị aligo mmanwụ onye hụ ụzọ onye hụ ụzọ onwe mmanwụ ma mmanwụ mara oruru na akpala ọsọ ọgwaziwa mmanwụ ka ọ bụ aligo mmanwụ onye hụ ụzọ onwe mmanwụ walu wokoselo ndị be anyị aligo mmanwụ ngwọbọ na-esi ka ngwago ogwu sige onere m iwo onye ka nwantị Pita mmanwụ na-atụ inu ka na-eche gị ike mmalite ihe mmeri m n'ime egwu ngwọbụ a na-esi dịka odogwu na-eke ego ihe mezigwali m nke m ọkwa ịmana ndị egwu na-ayorisi ibe agadi nwaanyị aga-enweta gatabanye onye egwu n'aka ọ nalị ya anya agadi nwoke ya enweta gatabanye onye egwu n'aka ọ nalị ya anya ngwọbụ a na-esi dịka odogwu na-eke ego ivrebe n'ikolobịa na mụ niile alụsịgọlụ m ụnọ ọghọrị mata isi nha ka nwantị Pita dịka na-eche ngị bụ mmanwụ ka mmalite ihe eme maka na ọka mara ụlọtọ ọka mara etieli ya egwu walu wokoselo ndị be anyị ka ndị mara n'ụlọ mkpu mmanwụ yezogwu egwu bụ akala aka m n'ụwa a na-awata egwu na ya ka njụọ ibiliba na mụ niile ịgba na iru m ji asọrọ m ya ọgwa nya ka mba obi ibe gị ikolobịa mmụọ ji ada ebelegba nwoke nọrọ nwaanyị akpọ mụbụ mmanwụ ka mba etiele ya bụ ibiliba na mụ niile ịgba na iru anyị ji egwute m egwute ọgwa nya ka mba obi ibe gị tata ibiliba na mụ niile ka ngwube ka nra yezogwu egwu bụ ekala aka m a na-awata egwu n'anya ebelegba ibiliba na mụ niile ka njụọkọ bela asa iwetego na irubali zue na-ekedo dịba oyi n'ikolobịa niile rakwa na ogwu ọnụ emebe na mmara amalịla onye kalịla ebelegba ibiliba na mụ niile ka ngwabago ogwu nwe o nwere ibe mmadụ emene n'ụwa ka mkpụrụ obu ndị mmadụ bụsiala ụwa abụlụ o nwere ibe nwoke ya emene n'ụwa ka ọ gbagharị ilo ọkwa ịma na onye na-agba mbọ ka ndị uke napụtala ama kalịsịa aka ibiliba na mụ niile oli ego n'uke ego yezogwu egwu ka m na-etiri m ugboro anyị ma welinye
Yagumeje Gibojo Luje Wemele. Mamma Walovomo ya Kamonka Munana Mawane Beleba. No one made Nabo. Tolas of Homo Bugo Polo Mobama was Simuti Village Megu. Now Yaguama Gomo Carobenago. Well, who goes alone by some Mariona Iwo. Banadi Sunday Dika. One Colombia Mojade. Banadi Sunday Stickers and Mariona Iwo. Ogunu mana honya vune kusigodi Kenya. Ovoroye kache wanti kantela nambarabo. Banadi Sunday Dika nka munana metema. O kamma juegu mo kan koro kanyabo yo. Yagumeje Gibojo Luje Wemele. Mona marana zoda nyabegu. Mona marana zodi tiabo. Makatugu kalu ejigolegu weba mozona nya simuti veleru ayabo. Walu woko selonde ba kankolo ga koko. Wobwane sidika kankolo ga konkose majozi nyababo. Na muja loboranyi miwi me kanje tiele wabo. Udogala wando bugo dike abunye udo. Udogala wando bugo dike polo wanye kambio pana amu. Osina wande mobile na choe kache wanti kambe tieli egu ubli kwa freka mbeja wale abo. Wagwale wande mobile dike igwa freka. Wabulu mechini kibuye wanege maka kwa nebu ae. Yiwa wolo wanne mobile dike igwa freka. Obulo kada buyende bama. Udegwa yongu dike odego ma. Ikolobia mojade odego ma. Udegwa yongu dike odegwa mojade odego ma. Udegwa yongu kankolo ga kokowa. Keneveni wane weze dike akwele na. Nerika nadeje wesia mokoko. Ubolaya namune melimiwegu. Ubolaya namune nyemego igwe. Mamene liriwe marucho zondine melinya odeze maneno wa. Walu omeja mande bonde ema. Mbadike zola dike ema ye movago ema. Odumadu zola dike nekeniwe kuna mawannego yaka ema. Aba chuage tata chuage je enati be mu bebi lobi emoye mo bago ema. Mbadike zola dike kangwa no majo nyababo konyo na useli ya ma iwo wanya wolo sande walo kuronyo bura ekenele mo sande wanya wolo wano baka okwanyo kenele mo sande Zondi dika walo kuronyo bura polo wanne kambiani bienye na ebeje limba analugo uno. Onye ka wanti pita wetiketele abo. Zonde wano baka okwanyo wetele 100,000 nye wanne nye. Ko obule ego ubo. Udekwe yongu dike udekwa zo onyiruae. Unakanana. Walu wameja mande bonde eduele bagwa gunecha. Wandu chena dike eduele bagwa gunecha. Ka enalu noda nizwa karego maru kana eko.